Yes. Okay, achọm that touch from you. Okay, man, ihe ọbụla m ebe a na-aba na social media niile ngadi. Yes, yes. Wefuo na na ga bili ọtọ gị lara mazụ. Gbanyụọ TV ahụ na ọ gị n'azụ. Gbanyụọ that television lelara. Kelee Rosanna. Kelee Rosanna. Na gịnị dị ihe? Ele ya. Eduga m ihe ọwụ. Last day a Chineke agbaghị ọkụ. What is this? Ihe ọwụ nri nwa. Ajụrụ m gị ọchị gị ajụjụ gị na-atakụchi eze. Ihe ọwụ nri nwa. Nri nwa. Nri nwa dị ihe. Elubeghị di. Mba. Mba. Wapụ aka n'ukwu gị. Ịpa nri nwa ahụ otu elubeghị di. Tọnụ azụ. Were reverse bịa. Kelee Rosanna. Ala sariki. Turn off front. Ede afọ ole? 30. Ebeela no sugar mommy. Mche me nwere ka wot. Eshi takashi eze ya mebuto gị ya. Ịpa ihe dị otu a gị na ịga tata ilube di. Ịka ahụ ga di. Wepụta ire gị ma ahụ ire gị. Ụmụ nwaanyị na-agba mbọ na ka ebe isi na-watch m. Owerri. Ebe na Owerri. Port Harcourt Road. Ebere gị ugwu. Ịgbala akwụla mbụ. Mba. Enwele mgbe ara gbarala gị. Mba. Na family nọ na enwere onye ara bi di a. Mba, no. Gịnị ji gị alụla di by now while ị nwere ara nwa otele dị mma nwa ahụ dị sam. Egwuregwu ụmụ nwoke. Ikushi ume ahụ bịa nga asị m n'ọgwa egwuregwu ụmụ nwoke ka ma pụọ ọgọ ọnụ ya. Ọwara ya agbaghị. Sorry, sir. Ọwara ya agbaghị. Nwere ka ị nọla nga ịhọ ga-echego onye na-ebu Mercedes E900 abịa ịlụghị. Ịbịara nga abịa gwa m sọwa egwuregwu ụmụ nwoke nwa bingo mụrụ ahụ. Wepụ aka n'isi gị ahụ. Chen ọ nọ gị n'ụkwụ. Mba. Ịgba enwere ihe ịgba n'ukwu. Ara mmiri ọgbaghị ya. Mba. Mmiri ọgbagha gị n'ara. Mba. Mmadụ ole kwerele gị nkwa ọlụlụ ha disappoint ha gị? Mmadụ abụọ. Kemgbe ị pụtara ụwa naanị mmadụ abụọ gwara gị okwu ọlụlụ disappoint ha gị ruo na at your age 30 years. I'm a date for long. What year ka a mụrụ gị? 4th November 1995. Ka a mụrụ gị? Yes. Then mmadụ abụọ agwa gị okwu marriage. Ya wụrụ naanị mmadụ abụọ disappointara gị. Ọ wee mahụ sọ one error na ọ naanị mmadụ abụọ bịara l'okwu isi gị. Lekwe n'ihe ịpa. I'm a date for long. Achọm that touch from you. Achọm ịma how many years ị na-edate. I dated quarter, I dated for long. To date for long. When they date for long, ha na-ahụ di. When they date halfway, ha na-ahụ di. Branga begwa m agbaga ọjọrọ njọ kwuo agwa ịmasị nwere na-adịghị mma. Kwuo ya nga n'aka nwoke ọbụla na-abịaghị nso mara na ị nwere agwa ọjọọ. Ya mara otu o si eso gị. Ọwụ iburu agwa ọjọọ agarịga. You cannot correct it. You cannot even change it. Ele agwa ịma na-adịghị mma ị nwere na ndụ gị. Maybe too calm and easy. I may poke nose too much. Ọ ga-adịrị gị na mma. Achọm that touch. Ọ ga-adịrị gị na mma. From today,
okwu ikwu anya mmiri akwa agbaala m. From today ihe ọma gị ga-eru gị aka. Ọ bụrụkụrụ na mmadụ gwọrọ ya agwọ chai denu nwa agbọghọbịa mmadụ na ọ na-eme na ọma otu I too sabi and na ọ na-like itinye anya n'ihe ọ na-ekwesị itinye anya. Ọ ga-adịrị gị na mma iji obi ọcha gị bịa nga obi ọcha gị ga-enye gị di. Anya mmiri akwa agbaala m n'ihi gị. Ị hụrụ m chọọchị niile ahụ ị gara ga-achọgha di ọ ebe a ka o biri. Chọọchị ole ka ị gara na drop of prayer point? Ana m aga other churches. Ọ cherubim ka m na-aga. N'ime cherubim niile ahụ ele mmadụ ole ka iminyerele prayer point dị? Anyị na-ekpe like random prayer like for young women. Ghọtara? Anyị na-ekpe random for anyị. O nwere ka ndị chọọchị anyị na-eshi aka ụka. Enwele mgbe e merela kandụl ka nwoke lụwa gị? Mba o. Ugbu a ịnweta di datin ịma awa agwa ọjọọ gị ị ga-akwụsị ya? Etekigo m correction. And ịchọpụtala fọtụ gị ịdisaidala ịkwụsị ya kwa ya? Yes, yes. And ọ ya mere ụmụ nwoke niile na-abịaghị nso na-agbafu kwa ya? Yes. Ọ na-adị mma mmadụ ịma ihe wụ problem nga problem ya shi solve ya. Ọ wụghị ịbịa ga-ese mmadụ mere gị. Ọ mmadụ mere gị. Adị onye mere gị. Ọtọ some of you enweghị nke ma ọtọ ara. Some of you akpụ n'aka na bed ụnụ anụrụ ka pọpọ hangri n'osisi. Pọpọ ọrụ atụga mis eji edutu ihe. Pọpọ nọ n'olu osisi ụnụ edinara. Otu onye mkpọ last week m gaji ete ya. Nwa agbọghọbịa ibe gị si ameghe okwu ya nọrọ ka ngwere abịara ịgbakọ m okwu achọrọ iji mee sacrifice meghere m okwu ya nọrọ nga ahụ. Ozugbo m ji aka mbọ ihe niile na-etinye amụ ihe m nọrọ which is very bad. Akwa na ala Owere nga ka m nwa ya one girl that was last 2 years. Naanị mkpu ọnụ ya onyonyo ya ọ bịara nọ ya etiwa onyonyo naanị ọ tọmara n'ara mmadụ bịaji enyo ya ga-ati ma ọwa onyonyo. Those things can discourage a man. Ọ nọ na public ka anọ public ya dakwa a gara akụgbu m that day n'ije ezu oshi. No sir. Iwepụla nwa mbụ? Mba. Enwere onye ara nọ na family unu? Mba. Mpa gị na mma gị enwere mgbe ha gbara ara? Mba. Okpuru ara gị ovu m ọzọ? Elee ya bụ mọzụ? Cheki okpuru ara gị lee mgbe m na-ekwu okwu na gị enweghị aka n'okpuru ara gị. Cheki ha abụọ ma enwere mọzụ nọ nga ahụ? Mba. Cheki the other one. Ọ na-eme rupurupu. Ọ na-eme rupurupu. Mmiri ara nwa gbajuru ledọrọ na-eche mgbe a na-atụwa ime. Ya wara dị ready. Ara dị ready. Achị nọ gị n'ike ọ gbaala mkpụrụ. No, ọ dị like ịwụsa ya mmiri. Achịghị ị nwere achị? Yes, a lot. Ọ nọ nga ahụ ugbu a? Mba. Achị ọ nọ gị n'ike na? Mba, ọ dị small ones. O tebeghị aka m shave. Achị o nwere nke nta o nwere nke ukwu? Ihe m jụrụ gị nwere achị nọ gị n'ike na? Yes. Ọya fụfụta tu mara ma enwere nke gbara mkpụrụ n'ọdị a. Cheke from center cheke egbe nwere nke gbara mkpụrụ agbakwala kamera nga nwee aka. Ọ na-ekwe ntụpụta ọ kapere mpe. But ọ gbara mkpụrụ. Mba. Ọ na-adị relaxed. Okay. Achị. Nwaja ya achị ike. Mkpụrụ. Ị ga-eji mmiri agbashi ike ka ọ wụ tishu? Mmiri, water. Nwanyi dị ọcha n'anya ma n'ime ike. Ị ji aṅụ amụ? Yes. How many minutes ka ị na-anọ na-ịṅụ amụ? Like 2 minutes, 2 to 3 minutes.
Ongamu responsibly. Responsible ongamu. Ijechi ara. Itiara how? Ijechi ụmụ nwoke ara. Okay. Where? Ara aka ịkpakọwa aka nri. Mostly nke Hey, left I'm one. not joking here. No, Atakoshilese I'm here. not laughing. MC ezem na chapter like Oshina my Asim shoe. ga achọ m ya again. Achọ m ya. Mostly ele ara nke ị na-aka echi ihe. Mostly the left one because all the bigger. Ara aka ịkpa nke ka ifu dị ụtọ. Ọ na-atọ gị ụtọ kwa ya. How many minutes ka ị na-echi ihe ya? Like all depend or How which many one. minutes? All na require like 2 to 3 minutes ahụ. 2 to 3 minutes. Gịnị kpara ka aṅụ ihe ọwụ? Ha? Ọ gị ka m jụga gịnị ka aṅụ ihe ọwụ ị na-anya o ji anọrụ 2 to 3 minutes? Onye ṅụọ ihe Anụma like ka ọ na oke ọdụ. ọ kwụrụ n'ụgwọ isi gị ji enyeru ya 2 to 3 minutes. Ọ ya ka m na-ekwu nụ. Ọ gị ka m jụga akwụrụ ụgwọ isi gị ji enye ara 2 to 3 minutes. Ha? Obukwe. Ọṅụ ara 2 to 3 dem you Chineke agba gị ọkụ. Achọ m that touch from you here. Ọ dị kichin m gwugo egwuregwu here. Ị na-etinye nwoke ibe m na-adịbe bride price akwụrụ n'isi gị 2 to 3 minutes. Kama ị ga-enye ya edetu ọnụ aka nsọ ara ọ dịghị. Ị ga-aṅụ ara 2 to 3 minutes. Try kpachi nwoke ara 2 to 3 minutes again. Ị ga-agwa m washi ma dị ya. Ma agbọghọbịa ji echi ya ara. Ya dị ka nwoke ibe m ofu ashima n'ọnụ. Ụmụ nwoke ole tarala gị kemgbe pụtara ụwa? Nne mụ na ha yila mmadụ abụọ. Ụmụ nwoke ole tarala gị? Ajụọ m daza enwere ndị gị na ha yiri wụ mmadụ abụọ enwere ndị ka gị na ha na-anya ihe inye ya otele. No, ifili na gị na ha na. Ndị nyere la otele mmadụ ole ka ị nyere la otele gị ama ole barala gị n'otele ajụọ m gị onye gị ya yiri ama ole barala gị n'otele? Like 6. Agbọghọbịa ririla ụwa tarala eju 6 eju amụ 6 ahụ tarala gị mmadụ ole ka ị hụrụ n'anya n'ime ha mmadụ ole ka ị kpara asa? Mmadụ ole ka m hụrụ anya? N'ime ha 6 mmadụ ole ka ị kpara asa? Like mmadụ anọ. Ka ị hụrụ n'anya? Yes. Now ka ihe mere iji were otele gị nye ndị ka ị na-ahụ n'anya dede ndị ka ahụ ị hụrụ n'anya ga-enye ha okwu ha otele reason? Oh, like initially, like na mbudo, ọ nwee ike ọ dịghị ka onye ọ bụ ezigbo mmadụ ịlaikere ya. So, but on the long run, ịhụ na onye a nwere agwa ushi, agwa rere, your mood abịa dizie off. O nwere ihe wụ na mmadụ mere gị ihe ọjọọ, isi oke ka onye a ji wee wụrụ mmadụ adịrọ perfect, ịghọtago, but o nwere ndị wụ agwa nke ha rere mana ha ga-egosi gị ngwa ngwa. Ị nwere ahụ ushi? Mba. Mgbe ahụ ị nyụrụ mamịrị gwakwara onye nyụrụ mamịrị na-ahụ si ya sọrị? Mba, ọchọ sorry. Ị bara ya mamịrị just like that? Ọchọ sorry. Ị bara ya mamịrị just like that? Ịsa ahụ beshit ị nyụrụ mamịrị na ya? Ọ na-eshi ishi. Dem you blado otele gị gbawara agbawa gị bịa nga agwa m sị ọ shighị ehu ushi. I were akpa skuul n'otele gị agbawala gị were mamịrị bara nwoke ibe m na be gwa m sị ọ shighị ehu ushi. Onye gwara gị sị mamịrị gị shighị ehu ushi? Nwa bi nkọ nwụrụ anwụ bụrụ gwa m sị okiri eshighị ehu ushi. Bakwara mamịrị na bed gị bịa gwa m sị ọ shighị ehu ushi. Ị ga-enye lodi mkpu ị na-eti.
Like, Enyonwa. Bọwụla ataga ga bịawa. Ka ihe na-ekwu, ka ihe na-eshi gị n'ọnụ n'afọ eshi. Ị na-amụ na amụ ka ị na-eti mkpu, ka ị na-ebe akwa, ka ị na-ama jijijijiji. ọ bụ na m na-eti oke mkpu, anụ m eti oke mkpu. Ele mkpu ị na-eti? Okay. Kai, don't joke with me. Wepụ aka m wee ihe ị na-eme mgbe ga enyo. Mechie anya gị, bido ya. Enyochala. Enyochala. Genotype gị. Genotype m AA. Blood group gị. A+. Kpọọ phone number gị. 081. Iwu onye ebe? I'm in Imo State. Ebe n'Imo. Onkwere under Luzon. Kpọọ phone number gị. My main line or my... Nne, kpọọ number gị. Different men will call you. Nwoke ọbụla kpọrọ gị ma ị like him way ya. Block ya. Ọwụkwa nwoke ọbụla kpọrọ gị sị gị chọrọ ego, gị follow in love, were ego ị nwere nye nwoke n'obodo oyibo. Don't try it. Don't try it. Ejikwekwele ọnụ gị aga na nwoke ọbụla kpọrọ gị na phone ego. Nwoke ọbụla dị serious, you should come down home and meet your family people. Ịtakọshiwele eze na achịga na ara na-aza gị. Kpọọ phone number gị. 081 060 43 243.